nke a bụ ekpere m n'isi gị n'ime ọnwa ọhụrụ a. Naanị kwenwere m ise. Ị gaghị arịọ nne, ị gaghị aba n'ihe ihere, ị gaghị abụ onye abụrụ ọnụ, ị gaghị ebere ndị hụrụ n'anya akwa, agaghị akwa gị emo, ihe nkọcha agaghị abịa n'ụzọ gị, agaghị akọ gị ọnụ, ị gaghị enwe ihe mgbawa obi, ihe mberede okporo ụzọ abụghị maka gị, ebe akpịrị ọbara na-akpọ iro nkụ agaghị ahụ gị n'ebe ahụ, agaghị ede foto gị RIP n'ọnwa a. Ị ga-adị, ị ga-amị ezi mkpụrụ, ị ga-adị ukwuu, ị ga na-abụ onye mmeri n'oge niile. Ebe ndị ọzọ gara atọ, ị ga ebe ahụ ị ga-agafe. Ihe tara isi ndị ọzọ agaghị ata isi gị. Aṅụrị ga na-eju gị ọnụ oge niile. Ị ga-abụ onye ihu ọma na-akpọ mgbe niile. Ị ga-abụ onye ngọzi dịrị. Ihe ị ga na-aga bụ n'ihu n'ihu, ị gaghị alaghachi azụ. Ihe ọma bụ obi gị ga-eru gị aka. A ga-akpọ gị onye ụwa ọma. Maazị ọnwa agaghị ama ụzọ ezinụlọ gị. Onye sị na nke gị ga-eru gị aka, nke onye ahụ agaghị eru ya aka. Kama ihe ọma imere mmadụ ga-egbu gị, ugbu onye imere ya. Mgbe a ga-atụ gị n'ọnwa a, isi a ga-awagwu gị n'ọnwa a. Ị gaghị esi n'ụra fere n'ọnwa a. Ụkwụ agaghị akpọ gị n'ọnwa a. Ịzụcha ụmụ ga-azụ gị. Ị ga-adị ndụ ka nka ka isi awọ. Ị gaghị abụ ọhụrụ n'anya eri n'eri. Ị gaghị akwa aka tiere ọkụkọ akị. Ọnọdụ ga-eme gị lee anya enyemaka n'aka ndị iro gị agaghị abịa n'ụzọ gị. Igoro nwa gị efe akwụkwọ, zụọ ya n'ụlọ akwụkwọ. Ị gaghị anụ akụkọ ọjọọ n'isi nwa gị ahụ. Ị gaghị ego akpati n'isi nwa gị. Ị gaghị eli ozu nwa. Ihe ọma niile dị n'ọnwa rute gị aka. Agaghị ebe akwa n'elu isi gị. Ka ọnwa amaara gị mma, makwara m mma, makwara anyị niile mma. Ị kọọ gịnị? Ise. Ga gazie.